Igbo bụ Igbo, mma mma nụ, ṅụọnụ, rienụ, birikwanụ ka mbirikpu na abọọla chi ka ọ bụ na asala chi nke ọbụla ọ bụ. Ekele dị Chineke. Isiokwu anyị n'ụbọchị taa bụ gịnị? Akụkọ ifo. Gịnị bụ akụkọ ifo? Kedu uru akụkọ ifo bara? Maka na ahụtara m na akụkọ ifo eme gịnị? Alawala, ọ laala. Ya bụ onye na-ewetara unu ozi n'ụbọchị taa bụ Nwada Chisom Alọzie. Nwada bụ onye na-akwadokwa ndị Igbo ị na-eme gịnị? Na-eme ike na-asụ asụsụ ala ha ma ọ bụ na-akwadokwa ndị Igbo ka anyị nwee ike na-amata ụmụ nkịrịnka omenala a na-eme gịnị n'ala Igbo. Ya bụ gịnị bụ akụkọ ifo? Akụkọ ifo bụ akụkọ a na-akọrọ ụmụaka ha na-eme gịnị ya na-eme ha ha na-amata ihe na-eme eme maọbụ ihe na-emecha eme maka na nke m nụrụ mgbe m dị ntakịrị ma amụma mekwara eme mana akụkọ ahụ bụ ihe a na-eji adọta ụmụaka kpọkọta ha mee ha ha eme gịnị ha na-amatụ ihe gbasara gịnị history. Ya bụ akụkọ ifo nwere uru ọ na-aba n'ebe ụmụaka nọ maka na ahụtara m na ụmụaka ugbu a na nne na nna etinyeghị uchu dị ị na-akọrọ ụmụaka akụkọ ifo. Akụkọ ifo, uru akụkọ ifo bara n'ebe ụmụaka nọ bụ nke mbụ, ọ na-eme ka nwatakịrị mee gịnị tọọ ntị ala na-ege ntị. Ọ na-enyere ha aka n'ụlọ akwụkwọ ma ha gaa ụlọ akwụkwọ, ha gaa school, teacher ha maọbụ onye nkụzi ha na-ekwuru ha okwu, ọ na-enyere ha aka ha eme gịnị gee ntị. Ya bụ tupu ị ga-ebido ịkọwa akụkọ ifo, ị ga-amakwa nwatakịrị na ha ege ntị n'akụkọ ị na-aga ịkọrọ ha, tinyecha ya nnu na ose ka ha nwee ike gee ntị. Ka ị bịazi ha na onye ọbụla zatara ajụjụ ị ga-ajụ n'akụkọ ifo a na ị ga-enye ya ihe, ọ na-eme ha ha eme gịnị tọọ ntị ala gee ntị. Ọ na-enyekwara ụmụaka aka dịka nwatakịrị dị nwayọọ, ọ na-eme ya ya eme gịnị ya nọsara ahụ lee ebe ụmụaka ibe ya nọ nwee nkwuwa okwu, nwee ike na-ekwute okwu maka mgbe ị ga-ajụ ajụjụ ọ ga-achọ ime gịnị ịza ajụjụ. Akụkọ ifo na-emekwa ka ụmụaka mee gịnị na-amatatụ ihe gbasara history. Ya bụ na akụkọ ifo bụ ihe dị mkpa n'ebe ụmụ anyị nọ. Biko nne na nna, ọ bụ ihe dị mkpa na unu mee gịnị weghachitara omenala anyị a ahụ na ọ bụ ihe magburu onwe ya. Biko nụ, biko bidonụ taa kọwara ụmụ unu gịnị akụkọ ifo. Otu a ka ọ dị nwada n'ọnụ taa, ka ọ dị ka anya fụrụ mana anyị fụrụ. Ka ọ dịkwanụ, udo dịrị unu ndị Igbo ọma.